Ada, nke anyị na-akpọrọ m ọ dịkwa na mma? Please, can you tell me the name of different professions in Igbo language? Ọfụma na aga m agwa gị names of different professions in Igbo language. Ya ka m ji bụnụlụ onye nkụzi bụkwala nwa Ada Ngaladu. Olee ihe ị chọrọ ka m gwa gị? Which one exactly? Teacher. Teacher. Ndị Igbo kpọrọ teacher onye nkụzi ma ị kpọọ ha ndị nkụzi. Judge. Ndị Igbo kpọrọ judge ọkaiwu. Ndị Igbo kpọrọ ndị judge ọkaiwu. Lawyer. Lawyer bụ ọkaikpe. Ha kpọrọ lawyers ọkaikpe. Farmer. Farmers. Ha kpọrọ ha farmers ndị ọrụ ugbo. Ndị na-alụ ọrụ ugbo, ndị ọrụ ugbo. Art and craft. Art and craft. Ha kpọrọ ha ndị nka na ụzụ. Ha bụ ndị nka na ụzụ, ndị na-achị. Engineer. Injinia, a ga-akpọkwa ha ndị nka. Injinia ha bụ ndị nka maka ha nwa na-alụ ụlọ, ha nwa na-esekwa ụlọ. Police. Police, a kpọrọ ha ndị uwe ojii. A kpọrọ ndị polisi ndị uwe. Midwife bụ ndị ọwọ nwa. Ndị Igbo kpọrọ midwife ọwọ nwa. Doctor. Ndị Igbo kpọrọ doctors ndị dibịa oyibo. Dibịa oyibo. Fisherman. Fisherman, ha kpọrọ fisherman ndị ọkụ azụ. Fisherman bụ ndị ọkụ azụ. Shepherd. Shepherd bụ ndị ọzụzụ atụrụ ma ọ bụ ndị nchekwa atụrụ. Accountant. Accountant bụ ndị mgbakọ ego. Priest. Priest bụ ndị ụkọchukwu. Ndị ụkọchukwu bụ priest. Pastors, ndị Igbo kpọrọ ha ndị ozi Chukwu. Professor. Professors, a kpọrọ ha ndị ọkachamara. Army. Ndị amị, ndị Igbo kpọrọ ndị amị ndị agha obodo, ndị agha nchekwa obodo. Navy bụ ndị agha mmiri. Ha bụ ndị agha mmiri ma ị kpọọ ha ndị ọgụ mmiri. Newscasters, a kpọrọ ha ndị nta akụkọ. E nwekwara ndị detective, a kpọkwara ha ndị nnyocha okwu. Pastors, a kpọrọ ha ndị nta akụkọ maọbụ ịkpọọ ha okwuluọha, ndị na-ekwulu ọha. Nwaada zara, ama m na maazị anaghị azụza gị. Sonye Ada Ngaladu ihe ọ na-eme ma tinyekwa aka gị kpọmkwem igosipụta ihe Ada Ngaladu na-eme na-amasị gị n'obi.